ụzọ ise na isii ụzọ ise na isii ụzọ ise na isii nkeji ise na isii nkeji ise na isii nkeji ise na isii meaning 5/6 ụzọ ise na isii ụzọ ise na isii ụzọ ise na isii nkeji ise na isii nkeji ise na isii nkeji ise na isii meaning 5/6